Ọ na-agbakwa o. Ọ ya egwu a na-eme, eh? Ife egwu ka a na-eme ya. Right? You're shaking it a lot. You're shaking it too much. Sorry? You know, shake it too much. Okay. They did that.